my shows. I don't get sponsors on my shows. I didn't even with sponsors na show. Even when people have seen that this young man has tried to break out from to break into Lagos market from the east. No other people. Kafana Abia. That means that this guy is trying to export our product. Yes. To the market. Yes. Imanonye no Lagos. Or for example, like AY. I didn't use AY if a yardstick because these people have been in the game for a very long time. These are people we looked up to be like them. You understand? But whereby we are sponsors who sponsor, even our own people will sponsor somebody else events. More than onye nkia. No sigi no onya no the popular now man onya no na onya. Man when somebody na try kwa Need that your help. In a juleju. Which name I could never juleju by notice or the. Yes. Only kwesiri use ke we notice because onya na apụta. You all know me, people will see it. I'm not going to be here. Thank you. Thank you. So that is the thing name me. Obu na ndị bae bido. Ekwesị ibido godu ndị bae oso ni ya nkwubu onye ọbụla chọrọ ịbụ ọga, onye ọbụla chọrọ ịwụ boss. Mana ha amụghọ na ife gbasara entertainment a. Entertainment a. Enwero boss. Ya mba bụ ote nọ kịta ewu nwa boy. Yes. Odogwu bụ ubu ya. Yes. Ewu nwa boy na Gbam ga. Yes. Mwenye jigwa na ewu nwa boy na Gbam ga. Boso on ibido mewel cameraman mixer guy oga. Hapo ifu ni empty because he happy camera apia nka me mixing. Ifu that you're nobody. Yes. What makes Gbam? The collective effort of yeni Yes. So may imagine na group a na-eme Igbo award night. Group ka na-eme so anyị bụ ezigbo Igbo award group. Group ka na-eme Igbo Amaka award group. Na 3 of them or ha niile gbakọtara aka ọnụ asị ka enwe one particular award production award company gonna recognize our own Hedis. Una complain na ha enye Flavor award. One nde nwe.